nwaanyị ibe unu n'ezi anya nke ọma unu fụ na ọkụgo elekere 6 mgbe anyị ji ebido ọnọkọrọ ndị anyị ya amalite ọnọkọrọ mana otu ihe m na-eme ka unu malụ bụ onye ọbụla nke batalụnụ ka anyị esigolo ekpere mbido ya arala anyị nra abịaghị n'oge provost owekwara gị anya mana tupu anyị amalite biko ụmụ nwaanyị ibe ka anyị kwụrụ n'ọtọ kpee ekpere okpuke na Olise pụrụ ụwa n'ọnọdụ anyị na-achọ ime nke provost anyị edu anyị na-ekpere ahụ. Onye nwe anyị na-ararị ọgbakọ anyị n'ụbọchị nke taata wee na-etinye n'aka nsọ gị na-asị gị ka ị bịa bụrụ anyị ụzọ kpere anyị azụ atụmatụ niile nke anyị ga-atụkọ tupu edebe ya n'aha Jesu Kristi bụ onye nwe anyị. Ka anyị kwadụ Jizọs anyị aka. O bidoro okwukwe Social Club of Nigeria kwetueno ụmụ nwaanyị ibe m o hụrụ anyị anya nke ọma na anyị kwekọrịtara n'ọgbakọ gara aga na anyị ya eme okwesịrị eze nwaanyị onye isi ọgbakọ bido n'ọgbakọ nke kịta agaba ọkwa na ihe anyị nke a bụ ezigbote asị Madam Cash, biko kedu ihe ọhụụ nke a pụtara? Onye isi anyị tupu aka na-enye ego o yarara anyị nra bịa n'oge nra nke na ọ kpaliri anyị akpali o jiri njike eji wee mara anyị wee bịala anyị nzukọ kwado jeke na ya ego ego gị nwa bụ ego ọgwụsigo Madam Cash ka afa gị mma na tere nne na mara ife na-eji akpọ m Madam Cash aka na-enye ego na-eli a na-afụ ya ọ bụ ife mwute na n'ụwa nke kịta anyị nọ n'ime ya ụwa asaga anya kịta abụrụzi mgbe a na-eme mmadụ ọchịchị n'ike ekwesịrị ka anyị rapụ ụmụ nwaanyị a ka anyị were aka anyị rụọla onye anyị chọrọ ka ọ chịa anyị. Biko Madam Cash aka na-eme ego kọwagodili ndị otu a usoro anwa kwesịrị ekwesị anyị esi wee mee. Ife m na-akọwa bụ na a ga-enwe ife a na-akpọ ndọrọ ndọrọ ọchịchị onye kwuo uche ka ụmụ nwaanyị were aka fa rọpụta onye ga-abụ onye isi oche anyị. Madam Cash okwu ga-abụ eziokwu ekwenyere m n'okwu ga mana achọrọ m ka ị mata na o kwesịrị eze nwaanyị bụ onye ndị ọgbakọ ndị otu a wepụtara ka ọ bụrụ onye ya achị ha anyị wee kwekọrịta na ya ọkwa na eziokwu. Onye kwuru etu ahụ biko achọrọ m ịma ọ bụ ihe anyị kwuru? Mba, ọ bụrụ ihe anyị kwuru. Aka na-eme ego biko ka njukene gị ya na onye ya azọdụ ya bụ. Well, ebe ọ bụ na o nwere onye ọzọ chọrọ ịpụta mụnwa na onwe m bụ Chinwe Obi ga-eso ya zọọ onye maka ọchịchị. Adị m njikere iso ịpụta, achọrọ m ịzụ ya.
bụlụ Udo ga-adị o. mmiri mma. Yes, my dear. Ndị vice na-awụ ada abụọ safe. Nwekwana ife nji maka ya wee befo gị. Maka na ama m na ịbụ nwaanyị kwụzuru akwụzụ bụrụkwana onye gbanyesiri ike na ife gbasara ndọrọ doga anya ọfụma ọfụma. Ọ mụnwanụ mere ma biko achọrọ m oche chialedi otu klọb anya. Ama m na oge elugo mgbe a ga-ebugharị egwu a ka ebugharịke n'ọnọdụ a. Maka na kwa afọ ada ise gel olugo mgbe ada ga-azawu mma. Maka na ine anyị fụ na ndị ochie anụ ndị mama anyị otego aka ndị abụgharịba anyị o. Oge elugo mgbe a ga-amụ nwa ọfụ ka ebugharị asị na ebugharị egwu ebugharị ọnọdụ. Ka ọ bụ na ichere etu a Nwaanyị na-eli ego. eli na-ewepụta ya ewepụta ọ bụrụ ndị na-ekechi ya n'ime akpa. Nwaanyị na-eli ego. Ife ikwu bụkwa n'eziokwu mana imeli ya n'oge kwesịrị. Kezi ihe na-ekwu. Imeri ya n'oge ncha. Mba ekwu na-etu ahụ. Ekwu na-etu ahụ maka na ọ bụrụ na ịfụla ife mfụ ị malụ na ọ bụ na ịgbachi ndị mama nkịtị fewelukwa ofu onye otu ha bụ okwesịrị eze dochikwa n'oche ahụ o wee nọdịkwa ebe ahụ arọ anọ ọzọ wee gakwa. Okay. Since na ịgabago mma akwụghị n'azụ. Mmiri mma nwaanyị tozili etozi ibu ebu nyere anyị. Tupu ijebe anyị kwesịrị ike ịfụ ndị ụmụ nwaanyị niile nọ si n'isi oche n'isi azụ okwesịrị eze anyị fụ ha n'otu n'otu. Anyị ma na ndị a niile na-etiri ya mkpu anyị kwesịkwa ike ịfụ ha niile. Ka ihe eche alụdị n'ife anyị kwu alụdị ya maka na ọ bụrụ na mmehie etu a onye nke m na-eje bịa ofu n'otu ka m na-eje ka m na-azọpụrụ ife ego wele ife ya na ya so n'azọchi bifo ndị mama na-etete bifo ha na-etete n'ụlọ. Odogwu n'ụmụ agbara. Odogwu n'ụmụ agbara. Odogwu n'ụmụ Ewe obi bụla ofu. Udo ga-adị. Nne nnọọ nke anyị bịa be m taa, ahụ m n'udo dị. Nsogbu adịrọ. Asị m ka m bịa masị unu ya. Ya ị mere ọfụma bịa ka anyị nọdụ ala. Ke maka ụmụazị Anyị ji mmadụ anyị nọdụ ala. na-enye n'onwe gị nsogbu. Amụta oche ka anyị nọdụ ala. Nsị gị hapụbagodi ihe otu a na ọ dị m ọsọ. Ọ dịkwa m ọsọ ịkọ. Ya nọdụ ala. Ọ dịrọ m nke ị na-anya. Biko ezi nwanne m asị m ka m butelu gị akpa rice a. Wetakwazialụ gị ego a ka ị wee na-enyelu ndụ gị aka. Ama m na dịka nwaanyị ajadu na ife ọ dịsịrị ọfụ nlo. Mana Jehova bụ odogwu. Ọ maka gịnị? Ọ nwere ofufe m chọrọ ịyọ gị. Achọrọ m ka ekwụlụ m n'azụ na ndọrọ a ga-eme na klọb anyị n'izuụka na-abịa. Achọrọ m ka etụnyelụ m. O dị mmadụ gị ka anyị chọrọ na ọwụ ndị ka anụ ọkasigoro nụ. O dị mmadụ gị. Abụ m gị n'azụ mgbe ọbụla. Ifugodi ya na obi bụla ofu. Udo ga-adị. Thank you. Daalụ. Biko enwekwa m olileanya na ọ bụrụ olu ụbọchị anyị ijejekwula ebe ọzọ. Ka anyị jebe ọ dị m ọsọ ọ nwee ebe ndị ọzọ nka ga-eje. Ofe osikapa anọ sọsọ maka mụ na ego niile a. Daalụ so. Ke maka ụmụazị a na-eme n'ụlọ Jehova na-adị ndụ.
Biko ezi nwanne m asị m ka m butelu gị akpa rice a. Wetakwazi alụ gị ego a. Kwasa n'enye. Ka i wee na-enyere onwe gị aka. Ama m na dịka nwaanyị ajadu na ife ọ dịsịrị ọfụ nlu. Ọ dịrọ nlu nwanne m. Mana Jehova bụ odogwu. Mana o nwere ofu ife m chọrọ ịyọ gị. Ka ife dị ife ahụ. Achọrọ m ka ekwụlụ m n'azụ na ndọrọ ndọrọ a ga-eme na klọb anyị n'izu ụka na-abịa. Achọrọ m ka etụnyelụ m. Nwanne m ikwuru ọfụma. Ụdị ndị dị ka anyị chọrọ. Ọ bụghị dị ka ndị agadi ekwe nka ndị chidegolo anyị eri oge ka a ga mba chacha mba ha nọkọrọ ebe ndochi ebe na ọ dị ka anyị chọrọ. Ụdị ka gị na-emepụ emepụ ifrotisi bịa kịta nye m rice nye m ego si m ribe n'ife adịgo. Ụdị ka anyị chọrọ nwanne m akwụ gị n'azụ luo echi nkwụ gị n'azụ gaba ịgawago Obi bụla ofu nne ọ bụrụ na ntụnyelụ m mgbe emesa wee bụrụ onye isi oche kwa izu kwa arọ kwa ọnwa ma na-ebunye n'ofu akpa rice ụmụ nwaanyị ajadu niile nọ n'otu anyị akwụrụgo m gị n'azụ nnakọta ndị otu m ha ji ga-akwụ gị n'azụ ịgawago madam kash ịgawago ọ ga-adịrị gị mma. na
of Nigeria Uwaezuoke ugbu a anyị atụgo anyị emego ya bụ ndọrọ ndọrọ dịka anyị si wee kwekọrịta ama na akwụkwọ onye ọbụla dị ebe a ndị nọ n'azụ ọgba akwụkwọ niile dị ebe a o nwere onye na-atụrụ vootu maka echi ọ dịka awọrọ aghụghọ ya mere na ugbu a na mba ebidokwana ego ya bụ vootu ka m bido na Madam Cash na-agụ usoro m na-ekwe ọbụla mepụta akwụkwọ Madam Cash nke akwụkwọ ya ka m na-agụ mma ebido ego ugbu a mbọ abụọ atọ anọ ise isii asatọ itenaanị iri na ofu iri na abụọ iri na atọ iri na anọ iri na ise iri na isii iri na asaa iri na asatọ iri na itenaanị oru na ofu oru na abụọ oru na atọ oru na anọ oge oru Madam Cash obi bụla ofu Madam Cash nwetelu oru na anọ ugbu a anyị agụ nke ọkwesịrị eze nwanyị soro nọ m okwu ofu abụọ atọ anọ ise isii asaa asatọ itenaanị iri na ofu iri na abụọ iri na atọ iri na anọ iri na ise kwalụ na ọkwesịrị eze obi bụla ofu ekele m unu obi bụla ofu kwenu obi bụla ofu kwezuenu mma sọrọ n'ọkọ ka mana anyị eme ihe ọkwa dị ya anyị ji bụrụ obi bụrụ ofu ibe ọrapụ ka anyị eme ọrasịrị na Madam Cash ya achị anyị ya merụ na bido ugbu a gaba Madam Cash ya adịgote n'ọchịa dịka onye ndu anyị dịka shialedi anyị ka anyị niile ayọ nna ya unu dịka mụbụ shialedi na-apụ a ka unu were oge unu ji nabata were esorie ka ọ wee chie anyị maka na asị na ikuku dịkwu obi bụrụ okwukwe obi bụrụ ofu Social Club of Nigeria kwezuenu Madam Cash, I get so. Money, JJ, money, na, Madam Cash, I get so. Madam Cash, I get so. Money, JJ, money, na, Madam Cash, I get so. Obi bụrụ ofu. Udo ga-adị. Obi bụrụ si ofu. Udo ga-adị. Ụmụnne m, obi bụ nsọ aṅụrị. Obi na-atọ m ụtọ nke ukwuu. Maka na unu emego gịnị? Unu egosigo m n'ukwu n'azụ. Maka na ọ bụrụ na ewezugo unu, ndị otu okwesịrị eze ka anyị menye anyị ifele. Mana unu mezie gịnị? Unu mezie anyị wee mee gịnị? Mee anyị ifele taa. Achọrọ m ka unu ncha niile onye ọbụla tinye aka na tebụl ahụ. Ịmanụ nke dị gị mma, ị na-ewere ị na-eri. Ezike biko ma ọsịsọ ma ịsacha ibute ha n'ọka. Ọkwa ifo taa onye iri isi ọ nala obi odinala anyị lara ụla.
Madam Cash. Mmiri mma. Nwaanyị na-eti eti. Ị na-aghọta m. Nwaanyị na-azụ ego ụkwụ na. Mmelụ nna m ji nwa mba m gịnị? Bịageli. Ị na-azụ ego, a na-awụsalụ gị isole ego na-aga. A na-achọzi ebe a ga-eli dị ego. Isili ike nwaanyị. Ịgbala agba. Napụ m ya. Chụwalụ. Nwaanyị na-eti eti. Obi bụlụ ofu. Ịgbala dị m akpasị gị ego adọba. Ọ bụrụ ọmụkpa, ọ dị m asị na ọmụkpa. Mana nsogbu m bụ kedu ebe m ga-eli ego a, kedu etu m ga-esiri ya. Maka na ego a na-ele abụrụkwala mgbe e buru ya jedebe n'ụlọ akụ na-echekwaba ya ma ọ bụ itinye ya n'ime akpati. Ego kwesịrị ọma ọba na ndụ mmadụ. Wee na-abụ ụlọ enwe ma na a na-eli ego ụmụ mmadụ ga-eli ego na ọ bụrụ osisi. Madam Cash dị m mma. Madam Cash dị m mma. Onye Chinyere na mmadụ apụghị na ya. Onye Chinyere na mmadụ apụghị na ya. Oyo, Madam Cash dị anyị mma. Madam Cash dị anyị mma. Onye Chinyere na mmadụ apụghị na ya. Onye Chinyere na mmadụ apụghị na ya. Oyo, Madam Cash dị anyị mma. Madam Cash dị anyị mma. Onye Chinyere na mmadụ apụghị na ya. Onye Chinyere na mmadụ apụghị na ya. Nekene m anya. Mba nekene m anya mụnwa bụ ekwesịrị eze ka nwatakịrị nwoke na-esi m anya wee kpalie m maka na di eji ego. Akwụfila ego a, mma akwakwa n'ego ahụ. Nne, ịma hụ na ego bụ ụgwọ. Ego na-ekwu nụ. Hey, ị na-ekwuzi ka ọ na ịma hụ na money is the power of everything. Ka m gwa gị, ịfụrụ ụmụ nwaanyị ndị metin anya obi bụlụ ofu nka ife ọkafa si eto gị mana ozugbo ha na-afọ ha kwa na ego na ihe enyegasị ha ihe gifta. Ị na-azụ n'egwu o kwesịrị eze ịgba nchara ozugbo. Ndị mmadụ dị egwu. Ndị mmadụ dị egwu. Obi bụrụ ofu. Udo ga-adị apụ n'anwụ. O kwesịrị eze. Nke a irodịghị ka nsị mmiri ma ọ maka elekshọn. Onye ifuru ihe mee na meeting anyị. Onye ifuru ka nwatakịrị wee kpalie m. Nwa ọchịcha, nwa oke. Wee kpalie m ihe kwesịrị m ka nwatakịrị na-arụ maka ego. Akwụfula ego a. Aga m akpa ego ahụ. Ugbu a ị na-atụle ihe ị ga-eme. Ugbu a ka ị na-eme ka ọpụ ya mind. Obi gị ihe ị ga-eme. Na-achịzi m ọchị ka ọ. Ana m achịkwa gị ọchị. Ana m achị gị ọchị. Ele otu m ga-echicha gị ọchị. Ana m achị gị ọchị na gịnị mere? Mụnwa wapụ n'anwụ tara ahụhụ n'ime pọpati. Eme pọpati jọrọ njọ. Pọpati nwe ha nwe ọrịa. Atala m ahụhụ nwanne m nwaanyị. Ịdị lọkị na ha na di gị ka nọ ndụ. Biko chem n'ihe nke ọ dị ndụ. Mụnwa ahụla m ọkụ mmụọ n'aka ụmụnne di m. Mgbe ahụ di m nwụrụ m ekpebie n'ime obi m sị na aga m akpa ego na-echi ishi ego nke aka m aga m akpa ya. Ụmụnne m, unu na-ekwu maka ikpe ego. Ọkwa ego ka ị na-ekwu ha? Unu ama na ikpe ego adịrị izi. Ịkpa ụdị ego a unu na-ekwu, ego a na-ada gbọwam ọ dịrị izi na. Ama m na ọ dịghị izi, ọ dịghị mfe, mana ịtachi obi gị ego ga-abịara gị. Ọ ga-adịrị gị mfe inweta ego. Anụrụ m na o nwere otu nwoke na-enye ego. N'ebe Dịka ọnya. ọnụrụ ya biko. Anụrụ m na o nwere otu nwoke na-enye ego na Asaba. Gị ka nụrụ ya? Asaba ka i kwuru ya? Asaba.
Asaba. Ịma onye ọwụ? Ha. Anọkwa m maka ya o. Mana ha sị na ọ bụ ndị mmụọ spirit na ihe a na-akpịa bụ odogwu. Ọ bụ ndị mmụọ bụ ndị mmadụ ka anyị jefu kene ya si na ọ bụ ndị mmụọ. Mana elekwala etu a ga-esi chọpụta ebe nwoke ahụ nọ. Onye asamanya ajụ ajụjụ nọ. O kwesịrị ezepụta ya. Anyị lụọ anya ajụ ọnụ, anyị ajụ ndị mmadụ ebe ka ọ na-ebe ka anyị ga-achụ na ofe ihe ga-apụta nata anyị ga-achọta ya. Olee mgbe ka anyị ga-akakwa n'ebe ahụ? Ọ bụrụ nwanne echi. Nwekwa ihe mma nụrụ ihe na-eme nwanne onwe ihe m ga-eme nwanne echi. Nwanne echi dịrị m mma. Ọ dịrị m mma. Ọ dị mma. Nwanne echi dị mma. Anyị ga-anụ nwanne echi ahụ. Mana aga m achọ ka onye ọbụla nụ ihe anyị kwuru ugbu a. Achọ m ka dunu sef achọ m ka ọ nụ ya. Maka ịma anyị nwe nwaanyị nwe ka anyị si eme. Ka anyị labụgbu anyị ga-akọwa anyị kọsịwa ihe dị anyị n'ọrụ. Ụdị mkpali akpalịrị. Kedu ụdị mkpali nwatakịrị nwa ọchịcha akpalịrị? Napụ m ihe kwesịrị m. Biko akọzi n'ụdị ha. Akọzi ya n'ụkwụ m na-aba. Nọzi n'ilo. Ejebekwa m ejebe. Ọ bụ ego. Aga m akpa ego.